ka m meji na-eso gị anụ ka m megburu na-aga life another my step m ga-ejekwa that place mbịasị ya gbara m egbe ya jụ na onye gbara m egbe m mee ihe mmemme na-alụsị na-alụsị eme anyị n'ofe ya mmadụ adịgwu ngwa ya bet nje chere na-aba aga na echi ma agba egbe ma ọ na-agbara egbe next afọ ya nnukwu ozi mkpụba aka ete Igbo nwere nze m ọzọ ekene m Igbo niile asị m na ekene m nwoke ekene nwaanyị na-asị ndụ azụ ndụ mmiri eke ọrịa afọ na nkwa ya mara anyị mma nya olugonu na nke igbu mmadụ olugonu na nke igbu mmadụ maka anaghị na-ekwu ekwugidego okwu a na onwe video IT one last time one priest jeje eme one old man interview 97 years old man interview mgbe o mechara the interview a lot of mixed reaction bịa na-abịa na efele mba ụwa ma ndị na-asị na n'ọbara nji ma ndị na-asị na nwoke na-agwa ihe o yi ekwu ma ndị na-asị na enyere ya mmanya nwoke wee na-akọghịrị wee sị na nsogbu adịghị kịta anụnwa o nwezi nwa dibịa bịa na-eteretin the man si na oyigbu the reverend father yes na oyigbu ya no na-emebichala ha ihe no na-ekwu ihe a na-asị ya kwue so na-asị ọ bụrụ na ị ma na nke mmadụ na-eme adịrọ gị mma ikwue nke gị nke mmadụ kwuo adịrọ gị mma ikwue nke gị kịta ọ bazia na a threat of life n'ihi egbu ya enegonu no video voice note ihe a bụ voice note then unu egezia the father ntị n'onu unu ebe o kwuru okwu mkpọna na asị mkpọna na asịrọ achọrọ m ka ị nene video to the end ka ị na-aghọta ebe okwu na-aga maka na ụfọdụ pụta ha nene video like 10 seconds kịta ha abawa mba nene video ya to the end ka ị wee ghọta ihe anyị na-ekwu ụbọchị nke taata Igbo nene video na anyị na-anachi ata ọzọ ogwụla eze alụsị ahụ tere asị mụnwa gwara ya today me I go today na agwa na Tuesday I go there today bịa na nchọ mgbe egbe na wee sendịrị ya ọ na-ayọ m maka nwa obele bribe inye anya I no fear I no send anybody because ihe na-agwa ihe nji agwara gị ihe ahụ don't allow me nje na mkpụkpa aka ete go against you because iwe na-ewe ekwere nya nkwa ewu ka ị mara o ekwe mara ịgba akwụ nkịta idira wi a tụọ ka ịda ejere m dị ekwe m nkwa mkpi na ọkụkọ look at your downfall your things will turn upside down nje ebe niile a na-agwa gịsịrị aka on your way your things will turn upside down don't say I didn't warn you ihe nye uti Friday mgbawa afa n'isi gị wee anything danger against you guy wetin you go see you no go like am onye nchọ ka ọ bịa bụ obube nna mgbara m afọ gbaa afa m wee fụchata gị ihe ọ bụla ebelong akara m society jee gwa ndị society hapụ okuwe against me ọnwụ onwe society nọ na ya onwe na-ekpere gị ekpere ogwuru reverend father tụkwa onwe power onwe ya mere from Friday I will lose my belt against you also ọmụmụ ka m meji na-eso gị anụ ka m megburu na-aga life another my step m ga-ejekwa that place mbịasị ya gbara m egbe ya jụ na onye gbara m egbe m mee ihe mmemme na-alụsị eme anyị n'ofe ya mmadụ adịgwu ngwa ya bet nje chere na-aba aga na echi ma agba egbe ma ọ na-agbara egbe next afọ ya nnukwu ozi mkpụba aka ete nke ejekwa m ịgba akwụ ugo another one only in sense you cannot play with your God. I'm your God if you know. I'm your God if you don't know. You're not supposed to play with me. Native doctor nwadibia okwu dele ejibalike onye n'Imo ngwa genti ị na-eme allege na Obinna ịgbara akwụkwọ na alụsị abaga na ịkpọrọ afọ alụsị ahụ ebe a na Obinna ji enye onye isi alụsị bribe ọ pụtara na alụsị na-erizi bribe ị na-achịkọwara anyị na ndị isi alụsị na-eri bribe ebe mepere ọnụ gị si na Obinna nyere alụsị bribe o nwero onye isi alụsị Obinna nye bribe ọ dịrọ possible Obinna enyere onye isi alụsị ọbụla bribe kama na ịdị surprised na ije ye onye isi alụsị ka ọ gbapụ egbe ka alụsị wee jegbuo Obinna onye isi alụsị yọba ibiko dịka ikwu na voice note I play na background
nwoke mmadụ na-ayọ ibiko maka ndụ ya, maka na ama m n'ikekwe na ọgbaga afagụ ya na ọnwa ya anwa na ife melụ onye isi alụsị ogbugbu akpụ gbapụla egbe mgbe agbala okwu dịrị akwụkwọ na alụsị ogbugbu akpụ mụ nwa bụ Ifrem ọ na onye wee gwa okwu dịrị eje na okwu dịrị ejero onye isi alụsị ogbugbu akpụ Ọkịja wee gbapụ egbe igwe eji wee so egbe mkpọnani wee si nani wee rolu wee pịawa ya azụ nye ya ezigbote injuri. Kama alụsị ga-egbusi okwu dịrị ebulu onye isi alụsị ogbugbu akpụ jebe ụlọ ọgwụ. Onye ije gba Obinna akwụkwọ n'aka ya ị na-asị anya na ịchọ ka agbapụ egbe ka alụsị je gbuo Obinna, ọ gwaghị na ya ma eme ya na-ayọ ibiko ndụ ya ka ọ na-azọ ịchọ igbu nwoke mmadụ. Afa ọ gbara agwa gị na mgbada ka ibie dị ime. Anụgo m alụsị one kpọsịrị ebe ị ga-ejegbu Obinna akwụkwọ maka na ị na-ekele m na o ji gị ụgwọ. Ife nchọsịrị ịgwa nkịta bụ jele alụsị gaba kpọrọ afọ Obinna gaba ọkwa ijego nke abụọ gana felee. Onye isi alụsị gọchala aka ya gọchala ụkwụ ya isi na-enye gị bribe. Ndị ọzọ niile ịkpọrọ afa na-eji ya one by one. Okwu dịrị wepụ aka n'ebe Obinna nọ. Ọ maka na ịbụ nwa dibịa iche na onye ọbụla ka a na-emere ife dibịa, iche na onye ọbụla ka a na-agba akwụkwọ na alụsị. Afa mbụ Ifrem ọ na onye okwu dịrị ịchọ gị iji aka igbu onwe gị. Ada ama 1 million naira ọ kweta nkwa na ọ ga-enye gị. Ọ mụ gwara ya nye na gị ya ebe ọ bụ na ijebego na alụsị jebezie na alụsị, ma ọ bụ na ike ije na alụsị gwụ gị iwetu onwe na aya ya Obinna onyelu gị aka. Ma ọ bụ na ifile na alụsị okwu dịrị jebe na alụsị ka m gwa gị tupu alụsị gị egbu nwe Obinna, alụsị gị egbu emu nwa bụ Ifrem ọ na onye o gbusia m o wee gbu nwe Obinna nke ga bụrụ nke mbụ. Ọ dị ka asị jee jụọ onye isi alụsị ogbugbu akpụ si na mụsị ma onwe mgbe mkpọnanị pịawara ya azụ. Jụọ ya ma onye afọ ji maka ya gbapụ mkpọnanị ma alụsị o gbuziri ya. Jụọ ya ma onye afọ ji maka ya gbapụ mkpọnanị ma onye afọ mechasị bịa si ya oku na alụsị. Onye ka njisi nọ n'obele mmiri ka gị bụ nshịkọ nwere ike ichi eze ịnwa ya nwa n'oke osimiri mmiri agbagbue gị. N'ikpeazụ okwu dịrị kwado n'ijekọ nga kesi ikwesị ije na kọt iwere ejebe ebe na-abụrụ kọt ya bụ na alụsị. Ọkwa ndị bụrụ ozu nwaanyị kpụrụ ya na ekpuji ogbugbu akpụ ọkwụfa nọ n'ọsọ taa na obosibe nna m a mma egosi na o nwere iwu na-achị obodo anyị nọ n'ime ya. Ọ bụrụ na o nwere ejighị ụgwọ jebe na kọt, mana ebe ọ bụ na ịmara ụzọ kọt okwu dịrị mma egosi gị ụzọ kọt gosi gị ụzọ prison yard. Ọkwa unu si onye arụ na-adịrọ ya jebe ụlọ ọgwụ nye ejesi n'ụlọ ekpere. Mụnwa na-agwa gị onye mmadụ ji ụgwọ ya jebe kọt nye ejesi na arụsị, maka na ndị ọcha wetalụ kọt weta hospital, ọ ndị ọcha weta hospital weta kọt. Okwu dịrị ijekọ nga. Gee m ntị 24 years ka m bugoro agha ihe dị na arụsị, and jee check my record. We have never lost in any battle. We have never lost in any battle. Nke gị ga-abụ ezigbo taa ka mụ case. Maka gịnị na onye ị na-akpụgharị ejiri ọgụ ụgwọ na ị na-ekele m na inyere ya aka na o kwesịrị inyere gị aka iwe jebe na alụsị. Ọsọkwa gị jee alụsị 25. Otu a isi dị disappointed na alụsị ije na bagana, otu a ka ị ga-adị disappointed na alụsị ọbụla ijelu n'isi Obinna. Agwago gị na gị bụ ọkụkọ na-anyụ akpana a na-akụrụ gị aka na ị na-anyụ akpana bụ maka na ọbọgwụ a nọrọ nso. Unu ejizi na alụsị eyi ndị ụka egwu. All they against our Christian faith.
ikpọ anyị oku na alụsị anyị ama mbịa and onwere ife ga-eme kwadokwa ọfụma. Afa m bụ Ifrem Ọnọnye. Ịchọ udo anyị nyere ya aka bụ Obinna okwu o meela ya ife. Ma ọ bụrụ na alụsị jebe alụsị obodo oyibo ka m nọ ogwe were kpọọ m wee sị m na ọmụ ji anata bịa bụrụ ọfụ ya eji m fọs banye ya eji m aka ike banye ya mana kama ifere ga-eme odogwu ife ike mee ya ọnụ fụrụ mgbe a gbara ya na soshal midia onye ka mkpu ana mkpọnana gbagworo n'obi ma ọ na-azụ bụ ya dị ndụ 4 days m nọ n'ụlọ ọgwụ were m nata. Ina makwa m niile esi gị niile ikili ihe nene ngwa ọlụ gị kịta ka ọ dịziala ishi ya maka na ọlụ mbụ iweta ọlụ gị bụkwa na ishi ya ịlaike ịsọskraịbụ igbe agba notifikeshọn gị maka na ọ dịrị izi ịlaike ihe nene imekwa ka onye ọzọ fịa ịlaike ihe nene imekwa ka mba ọzọ na-afị ya eluso onwe nwanne gị nọ London isendiela ya onwe nwanne gị nwoke nọ Dubai isendiela ya South Africa, Indonesia, Malta, Johannesburg isendicha ahụ ụmụ vidiyo ka ha wee na-amụtakwa na-amụkwa na ihe na-aga maka na ọkwa otu ọnwa ji ụbọchị otu ọnwa kpam Nọvemba na-agwụ ha na kịta aba Disemba ihe na-adaga gịrịgịrịgịrịgịrịgịrị onye na-aga mara ebe ọ na-azụ ya ụkwụ mara ebe ọ na-aga mara ndị ọ na-eme avoid mara ndị ka esi gba mmadụ ụgwọ ije gba mmadụ ụgwọ tata gbaa ya iche ọjụ na ọma nye gị kọba na chere ihe apịa a na ji ụgwọ onye ọbụla nọ n'ụwa ana ka onye ọbụla ji ụgwọ agbataghị ya n'ọsọ imere iwu popu iwu bishọpụ ịbụ onye nka ị na-agwọ mmụọ ị na-eme anything onye ọbụla ji ya n'ụgwọ that is ha ụgwọ niile onye ọbụla ya akwụ imere n'ime na ana ma onye jigo ụgwọ ma onye ji eji onye ọbụla ya na-akpụ so ịdọgbuzi n'onwe gị na so many things maka na onwego ndị pụta n'ụwa sị na kata m ihe anyị adịghị na kata m ya mmadụ anwụọla ya ine na-efu na esemokwu na-abịa gị na mmadụ ịgwakaba ahụ Jonathan ndị kwuru okwu sị na kaptịn na-aba na ha nọ n'ofu ụgbọ ọ bụla eziokwu ofu onye ya adịlele higher than another person onye ọzọ asọmiti mụnwa bụ mmadụ okwu gị na ọ bụrụ na ego ya ese mụ na mmadụ okwu likọta ma udo m deele m ma afụkwa echi ka ekene that's the most important thing afụ echi ekene maka ada ama ịma mma na ọmụnwa ya nọpụrụ gị ji gị n'ọkụ ka ọgụwa ya nọpụrụ m ji m n'ọkụ ka ọ dị n'ọzọ ụmụ Igbo anyị